mkpụrụ mma mana aha m mkpụrụ mma ma aha m mkpụrụ mma ma aha m mkpụrụ mma direct from Lagos mkpụrụ mma ọ ihe kwuru ka a na-eme mkpụrụ mma mkpụrụ mma ọkọwụ enweghị ihe na-eme na anyị nọ ya oju ọgwụ nke iji gwara na m ọsụkwụla ijọrọ m ihe ọrụ ọgbakasị wee eze ijọrọ na m ọsụkwụ n'ụka dị mma ngụrị mụọ nke ijegwara m ala bekee lata anya ga-atọ gị n'elu osisi omenyi nke emekwarala m ụbụbụrụ maka na ụbụbụrụ mụrụ nwa were akwụkwọ kwuru nwe ya o bụkwa nshi na ahụ nwa ọmaghara m ubu akpa ya bụ nshi okwebi ikwụrụ m ụtụ na adị m enye gị nnekwu okwebi ikwụrụ m ụtụ na adị m enye gị nnekwu olole nga anyị na-aghọrọ alata ngala orili amaokwu egbe ebere ugo bere kesi ibi ebere ka ụkwara m ya na amaokwu na-enwetala ahịa ọ dịka ka ibi ya ga-elo dị alịrị ji achịrị ma a tụrụ ya na mbara eji mkpụrụ mma ọwụ ihe ọwụ mkpụrụ mma mara mma ọwụ ihe ọwụ mkpụrụ mma ori alala mkpụrụ mma ọkọ mere ahụrụ m n'anya ghara agụgọ omenala ga-adịrị ahụrụ m n'anya ghara agụgọ ọkụ o siri mee owu